Di m fụrụ enyi ya nwaanyị ya na ya na-abọ na-akwụ mgbe fa nọ skuul wee nọgidezie sị m na ya chọzi na ya adịgo tired of this marriage. Di m a na-agwa unu maka ya mụ na ya na-abọbata bido ọ sị bụ nne na ife niile na-aga ọfụma na fado happy na ife niile na-aga ọfụma is not like na fa na-ese okwu na fa na-anya onyinyo na fa ji ụmụaka na-abụ ọ sị bụ ife niile na-aga ọfụma nnọọ. Ọ sị m anọgide one day di bata don't know very excited don't know very happy ya sị ya kere ife ọ sị ya na ya fụrụ enyi nwaanyị ya na ya na-abọ gụkọrọ ha akwụkwọ ọ sị ya na ifu diskel ọ na-atụpụ mmiri ọ sị ya na ifu diskel na ọdụ ka ihe si n'ọnwa wee daa ọ sị ya na ifu diskel arụ ya na-ama abụba ịmara kwuketezie nya wee labi ya anya ọ sị ya eni afọ diskel kụja nya na-eto diskel na-eto skin ya na-eto figa na-eto everything before ya wee labazie anya anya o wee kwụsị ya wee sị ya kedu etu o si wee mara ya ka kafa si wee kwụ ọ sị ya na mgbe fakwụlụ na disgel na ikeka disgel na disgel enwere nsogbu na disgel mere na disgel mere ibie ọkọkọta o chefukwa onwe ya alawapụ ya anya o wee bịa kachite na nwaanyị ka ọ na-akọlụ ama mmụ na amụ ụda ife afọ ọ sị bụ wee kọgidere ekọsịarị ya olukwa echi niile di ya na-eme echeta amụrụ ya ọ nọ mụọ hehehe ya sị akere ihe ọbịa ka okwu ọsị ya rapụwa na onwere ya ọmụọ hehe ya sị kedu ihe ọbịa ka okwukwe ọsị arapụwa ọsị ya fat na mgbe ya na the girl na-akwụ life was fun ọsị ya life was fun ọsị wow onye anọgidezie na ya mara ife mee na after school na ya frost the girl afọzikwe fada agba wee luzo communication o sikwa nke a ọsị bụ for that week niile sọsọ this girl ka ọ na-akọ ọkọkọtazi ịmagonu na-enebezie anya ngwele na-ene oke ka anya oke na-ene azụ si m o wee mee ihe a o wee gbara ọgwụ ya wee ṅụọ mana ị mara na mmadụ na-eme echeta amụrụ ya na di ya na-eme echeta amụrụ ya ya bụ ya nkịtị ọ sị m nne o mesịrị 3 months omume dị ọkwụrụ ọtọ chenjie udo oge anya na di ya na-akwụgharị ya na-edi ha dikete na ya mara ife a ga-eme ya sị oke na nsogbu adọrọ ya kwụgharịbakwa nwoke ka ọ bụ as long as na ọ kwụgharịsị ọbata ịma na ụmụ nwaanyị believe ị na-akwụgharị gị kwụgharịba as long as na ịkwụgharịsịa you come home to them esorokwe m na ndị afọ maka na ọ ya erike akweghị atago a na-egotoke ife a na-egotoke ịsụnyesi ebe a ịbịa sụnyekwe na nke m mba ọ gara aba atago so sịkwana m ife a na-eme ife a na-eme mekete olu one day ya wee jụbịa sị kedu ihe you're very very far from us like anyị gbọrọ dị na ịnọ etu isi egwusi ụmụaka egwude egwusezi ya ma dị ibongi life gbada everything gbada ya ajụkatị ya na okwuru okwu ya wee tinye anya na mmiri ụna ama ife menọ ọ bụrụ na ọda girl that ex ya ka ya na ya na-abọ bidokwa kwụba ya dị okwụlụ ọtọ chenji esi na mmadụ pụọ na-eche ife a na ya mara ife a ga-eme ya gwa ndị befe sị ya gebe dị ya ntị ebe ị decide golo kwụgharịsị anya na takwute go na nsogbu adọrọ ya gwesị ndị be ha na echi asị afụ die ya gbọrọ na o nwere ike ofu mbọsị ọ pụọ mịa batara bikos na ndị gbara na ya na stranger bụ ife bi kịta ndị be ha sị anya dibe ya kpube ekpele ya mee nna ya na-edi na-ekpe ekpele ruo one dị ekpe ọnya sị ya na ya na-edi break ya sị ya ọ sị ya na ya na-edi break ya biko na ya dọsọrọ na ya na-edi break ka che echiche na steeti ya nọ na ya kịta na life ya na ya dị confused ya biko na ya na-edi break ya kwesị ya na ya gwara ụdị breki ị need ọ bụrụ na ị chọrọ ịga vakeshọn makwa ma nke breki na-akakwa breki na marriage bụ for better for worse ịghọtara na ya mara ife ị na-akọ so nke afọ gaa after 1 month ọkpọ anya sị ya na ya chọzi ya kwesị ya kedu ife ya mee ọ sị ya na o nwere ife ome infact na ya mee mistake ya sị ya ka ife ime na so na mụnwa na ụmụaka na-abụ bụ mistake ọ sị ha na ọ bụrụ etu ya si wee tinye kama na ya chọzi
ọ bụ na o nwee ife ọ ga-eme jebele onwe ka o jebele onwe na ya chọzi asị a na ya mara ife na-akọ ọsị m di eje weta divorce paper fil sie nye esi asain ya sị na ya ma nsain fa na-ese okwu divorce paper anụnwa a ga-asain aghara sain ya kpọọ ndị befa ịmagolo detena na-afịọ a na-agwa okwu na-ajụ kedu ife amị na-ajụ nwaanyị kedu ife ome na-eme nna na-eme ibie di ejesi ọlụ wonde na-anata ihe mberede okporo ụzọ ọpịa anya gbajie nya ofu ụkwụ nke ọzọ a sị na ọkpụkpụ ya gbawasịrị agbawa kama na ọ gbajiri etu nke ọzọ si wee gbaji which means na di ya ga-ada ofu ebe for long asị m nna ọkwana ya ewee kpọọ anya ya wee gbalịwa jebe wee ruo n'ụlọ ọgwụ wee na-eti ọsị m wee bụ na di ya ga-anọ na wheelchair for so long na a ga-ekpo nsị kpa ha mmiri kpo nne akpọ ibie ya nọlụ na-etriti sie die wee siza afafa naba because na die nọsịla almost 1 month and na hospital before ha wee naba so ya na-esi nne na-ebuje na-egbogo na-egbede na-efiche na-apagharị na-eme nna na-eme ibie so die wee triti senyo wee natazi anụ ụlọ ya ha ga na-ejezi once in a while so mgbe ya nata anụ ụlọ ịkwagharị ife because na ya chefuru onwe ya wee fụ divorce paper afọ ihe a wee gbu ya n'isi ka jarara ya wee jekwube die wee si achekwala ichetara ihe bụ ihe a ọ bụ divorce paper gị nwasị m na ịchọzi gị nwasị m na ịchọrọ break na kịta na-emeki go up her mind inye gị that break that girl ịchọrọ ịnụba enyi gị nwaanyị ka ekwenye ọ bịa n'ụlọ ọgwụ twice bịa fụ die ka ekwenye na ị ga-akpụ ya ka ọ bịa ka o take care of you ọkwa ịghọtago na that break now na ị decide go to give it to you ọkwa ịghọta na because na ọ bụrụ na ya sign this paper now na ya ka enyego that break since which ya na-echi eche since mana kịta na-echesi gị wee na-asịzi gị now ya chọzi inye gị that break ọkwa ịghọtago so keep prepare onwe gị from now 2 weeks time 3 weeks time na ya na ụmụaka ga-anaba be nne ya onye jee ha ya atụ na ya na ụmụaka ebiri for the break ọ chọ so that break afọ ịchọ ọ bụrụzi break na divorce ka anyị nọzi na ya ọ bụza na anyị nọsịa break ịbịa anyị amala ma anyị aka ya ebi ma anyị ama mbizi ọsịa nyasịa ọsịa nyasịa na ya abụka ezigbo mmadụ wee bịa n'ụlọ ọgwụ wee bịa nyere gị aka nọla ebe afọ metegide gị megide na megide bie wee bunete gị n'ụlọ because na ya bụ ezigbo mmadụ ekweyatago that woman iji wee si ya na ịchọ break na ị ga-ejezi kpọ anya ka o take over after all na-emego the most difficult part ọkweyata na mgbe ị na-adịrị ya naanị mana kịta ịnọbaga anị after surgery you know now so na kịta ọsị m di ewelu fon kpọ ndị befa welu fon kpọ ndị be nke fabiakwa kafa n'ihe ọ na-akọ nna anyị bie osikwa nka ọ pụọ nka kọgiriwe na ife nya kwuru na ekwu ozi na ọ maka o si wee dụrụ anya ji wee kwuo mana asidenti gosizi na chukwu achọrọ kafa gbasaa o wee sizi otu wee dụ ọ bụzi akịta ka ọ ga-ahapụ di ya kedu ihe bụ virtuous woman kedu ife bụ for better for worse ọ makazi na ọ daa na worse after all na mgbe a na-asị ya na ya chọrọ break ya nwa chọrọ break oluzie kịta ọ chọọ break because na ọfụ condition ya chaji kwe babali ya mba ọsị m nne na ikenya ji ekposi ekpe amịrị adọrọzi dị ya ivi na ọ recover na ya chọkwuzie ma maka na ya afụghị na worst nya position ya nwere ike ịfụ ya ọ bụrụ na ya hapụ this man now na emere ajọ ife because na ife na-afịọ kịta bụ gịnị ikpe na aka gị ikpe ekpegide kpesị enye agwa ha sị ha na ọ sị na ya chọzi weta divorce paper zuko ha ya wepụta divorce paper onye ọbụla anọla ala ike agwa onye ọbụla ndị be ha wee bịaza na-ayọ sị ha nọọ chukwu achọrọ kafa gbasaa mebi n'ọnya kpatara asidenti ji wee mee ka o wee ghara ịhapụ ndị bie ngwa na-egekwe na akụkọ na ọ bụrụ na chukwu chọrọ kafa gbasaa na asidenti aka eme gị in fact mebi na chukwu achọrọ n'ọnya ka o ji wee kujikọ onye ka o wee mara onye bụ nwunye ya o sikwa nke ọpụọ nke nwunye ya na-agba nje na-ayọ ya na-akpụ ya na fon ọsị m unu fụ this voice note every minute phone na ring every minute phone na ring ebe a na-akpọ ya ya biko ka ọ nọrọ netebe di ọsị m nne biko m jụọ ndị mmadụ ọ bụrụ gị ga-anọ
ọ bụrụ gị nwoke nya yọgolu n'elu yọ na yọ n'etiti na-abọ kpọọ ndị befa ka ọ ghara ịhapụ ọjụ. Ndị be ha etiwe okwu ọnụ si na fa esorie ụmụnne ya etiwe okwu ọnụ si na ha o je weta divorce paper ka emee ya n'oyibo just ka o wee gbasa anya. O wee luo kịta ka o nwere ife mberede okporo ụzọ ọ sị ya nọzalụ n'ọchukwu bụ ihe mere o ji nwa accident ka o wee nọrọ ebe ọ nọ maka na Chukwu achọrọ na o nwere ike ọ bụkwa na o jee na nke nwaanyị afọ ọ nlote na-ekwu ọ bụrụ na ọ ga-anwụ anwụ Chukwu wee chọọ ka o tichizie nye lesin ka ọ wee nọrọ ka ọ wee mee nna ka o wee mebie. Ụfọdụ ụmụ nwoke unu bụ ụchụ nya hai. Ọ bụrụ na nwaanyị nọ na kọndishọn a kịta nwoke nọ nwoke afọ ọ ga-anọ bugherie ọma nna mana ọ bụrụ ya bụ the case here. The case here is that they chọrọzi nwaanyị a iwetakwa the first paper fil che sign ya your own portion apịatago maka na the ladies m ya sign go portion nke kịta wee welu the paper wee nye si ya ọ ga-asọmit ka ọnyanwa jezie submit na ife a nyere ya to decide bụ 3 weeks. Fa pụọ ma ọ sign ma ọ sign ya afifu gị ebe na-abịa biko ọ bụrụ gị ị ga-anọ n'etie ọ bụrụ gị ị ga-anọ take care of this man ọ bụ believe n'ife fa na-ekwu ị ga-anọ ka ịma nọ afifu gị. O nwere ike ọ bụrụ Chukwu mere ife a actually but ọ bụkwanụ na Chukwu emeri ya ike unu gwụrụ m mgbe ụfọdụ eziokwu bụ ụfọdụ ụmụ nwaanyị a na-afụ 30 in the name of marriage. What is all this? Nwaanyị ị na-asị nyapụba na ịchọ ọzọ nyapụba na ịchọ ọzọ sign ya divorce paper na ịchọ ọzọ olo ka ị nwere ife mberede okporo ụzọ chọọ onye na-efiche ọ sị m nne na ịfụ ebe a na-akọga die ọ na-eje ije na ọ nọ na wheelchair ọ ga-anyụ nsị na eburu ya gidigidigidi na washroom o jee nye ọnyụsị anya efiche ya na-asị arụ ya na-egbogo ya na-egbede ya na-esi nne enye everything. Ọ sị m na ihe nwa merie n'ụkwụ elego elekwa ụtụtụ na ya na-asacha na ya na-efiche witi mmiri ọkụ gbogo ogbede enyi ya nwaanyị afụrụ ya ka eke. Ọ sị m ọ na-asị ya na ọ bụ na this man recover still he will still go back to his ex. Ụfọdụ na-asị na ọma go back ya wee sị ha ogo okwenu back ha ọ sị ụmụ nwanne ya si na ogo back ifefa ga-emie na fa ga-anọ ọkwa fa nọ mgbe oluolu omenna obi ibie kedu onye ga-elefu ihe niile a wee chọba nwaanyị ọzọ kedu onye ga-eme nna kedu onye ga-eme ibie. Nneche ka m gwa gị amụrụ m ife m ga-agwa gị ma ajụọ ọmụmụ kwuo bikos na ọ dịghị ka ọ bụ ọpịọtago na agbasabe ihe a wee mee mana ọkwa ịfụ na etu o si wee dụlụ gị kịta. Do whatever you feel like, whatever that will make you happy because no ife ga-eme ka ọ dị happy ka ọ na-akwakọ ime before we nwe accident. If not na o nwere accident o nwere ike ọ na-agbasago kịta ị bịa na my DM na-ebe akwa ọpịọtago so now mara skele no your turn no if you know what will make you happy. Ọ bụrụ na ị nọ na marriage afọ we will continue making you happy like you're begging before stay there. Ọ bụkwanụ na ọ ma mme gị happy look for your happiness. That is all I have to say. A na-ede nkwugheri n'akwụkwọ ndị ala everywhere. Ndị be anyị daalụ ka ọ dị n'ụbọchị ọzọ.